Chukwu nke bi n'igwe nụrụ, nụrụ Chukwu nke bi n'igwe nụrụ, ibi n'igwe elu ụwa nka n'ihe niile dị ya. Anyị ndị bi n'ụwa na-ajụ, olee ihe ndị bi n'ụwa ji akpọ ibe ha si ma ha niile bụkwa ụmụ nke otu nna. Nkasi obi nke nna, mmụọ nsọ nke dị n'igwe, onyinye nke Chukwu bata n'obi anyị, bata bịa sara ajụjụ, bata n'obi anyị, bata sapụ njọ anyị, bata n'obi anyị, bata nna m biko sachaa njọ dị n'obi anyị, sacha m were ngọzi nke dị n'igwe nyekwa ndị bi n'ụwa. Mmụọ nsọ nduru n'igwe, onye nke nkasi obi. Hey, I remember when you hear songs, when you go to church and hear songs, it will penetrate inside you. It will minister to you. It will tell you exactly whom you are. It will, even the songs alone will wash you, squeeze you, sanitize you, and tell you exactly whom you are and what you are supposed to do. I remember those days. Oh my God. I remember those days. I stop for here. I stop here for now. Remember, I remain your own brother, the Reggae Messiah, Mazi Okeiwala, Mwandi Omondoba.